Uchenna Egwuatu. Oga Patrick, I greet you all. Yeah? Good evening, my people. Good evening, good afternoon, and good morning, depending on where you are watching me from. Uchenna one name. Uchenna akakanya akakata na mebioka efe ike gwo. Akakata na mebioka ike gwo. Ay na abịakwa m ụbọchị ahụ mana efe enyeho. Abịakwa m ụbọchị a mana efe enyeho. Oga Patrick, good evening, sir. I don't intend to make this broadcast. I don't intend to make this broadcast to be long. I will try as much as possible to make it very short. But let us have a fruitful conversation. Yeah? Ana m ajụ ajụjụ wee sị, kedu ife kpatalụ na ndị ọwụ anyị na fa sịrị na ha na-ekwu eziokwu without minding whose us is God, that they don't want to be on any side, that they just want to say the truth, whether na iwu pastor, whether na iwu dibia, whether na iwu onye omenala, whether na iwu onye ụka, that their primary interest is just to say the truth and not because all neighbor share this video. Even network ji ade me by her live broadcast video Suzugari, I don't know why. Because share this video na all enjoy no. Share this video. Ka I gbapụ ya ọsọ, ka I gali take time. So, mwe jụ ajụjụ sị, egwu ka ha na-atụ nwanne anyị nwoke onye ọba akwa ka ọgụnụ agụba jighara ịdị nkọ ka ọnwa mgbeke jighara ịma akpụ. I suppose go me broadcast here, but I don't hooked up somewhere. So I got home and I decided to do this brief broadcast. Can we get woman na nyawo okwu ka dukwo na fridge o. We are still waiting to hear what they are going to say. Okay, for there, they are scared. They are scared of Akwa. They don't want to talk to him. Look, let me be honest with you. I have to be honest with you. Adame made this broadcast because I am speaking for the guy. That is not why I am making this broadcast. As a matter of fact, what if it was Salomo na 20 million or not? Only simili for despite everything I dey put na Facebook ike lili bulo onwe je na nke nwa dibia oli elu ibele akwa bịa na Facebook mụnwa wezuga enwere time. Yes, so it's not justice for anybody. This particular video name is not justice for anybody. I don't have that time. Onye nwere efe na ya akpụ. So, abịa ebe a ka mmere Akwa Okuko pay him his money. Kedu ife gara ọnụ ojelu ọkwụghị ụgwọ pay. That is not why I am here. It's none of my business. Despite ife niile anyị na-ekwu, if you decide to take your money and go and give it to nwadibia o wee narụ ego ahụ wee rie that money, ibere akwa bịa na Facebook meghe ọnụ. But reason kpatalụ nji wee were okwu a wee bịa na Facebook no nwere ndị nọ n'ihu akwụkwọ sịrị na ife ha nọ out wụfọ ndị na-eme fake miracle and ndị dibịa na-eri ndị be anyị ọrụ, that they look na ha na-ene ogiri onugbu anya wee na onugbu na ọ na-enu ilu. But this thing melu na Facebook today agwagaghị how selective ha do in passing their judgment.
It has shown us how selective they are in passing their judgment. It is them who has always been on Facebook chasing after fake pastors in their own word. Those pastors who are fake, those pastors who are doing arranging miracles, some of them even included even some native doctors. Nwanne anyị nwoke onye ụkpọ mba dike Selena na ọ chọrọzi ịnọ enugwu a na ebe ọ chọrọ ịnọwo ime ife ọjọọ ọgwarụ n'Igbo n'imere ife ọjọọ ime nke dị mma ọgwarụ n'imere nke dị mma na onwe ozi ndị ọ chọrọ ịnọ mgbe watch ya video meru maka this particular incident. Ife o dedewere ebe ahụ wụ, let me read it out ka m gụpụta ife o dere ebe ahụ. Ife o dere ebe ahụ wụ okay, o dere sị kerozie mba na ebe o posturu ya ebe a, yes, o dere wee sị o no, yes, o dere wee sị o o dere it is a dere it. So there it here now. Okay, mbamba honya da ifa. Oh. Other way say, Oga, if your work with Akwa Okuko goes well, you won't call us to jollificate with you. You see, this is his own judgment. Oga, no wulu na akwa no ọnụgụ with Akwa Okuko gara ọfụma na ihe akpa anyị ka anyị na nwa aṅụle. So, because no wulu na ọlụ gara ọfụma, no ya akpọghụ ka go na enwe aṅụle. That is why no ọlụ ya gajọ that he will not come out to complain. Now, ka njọ ga ajụjụ. Ndị pastor niile yesere na ha na-egwu wayo. Ọ wụrụ na ngụnwa chọje pastor jebe ebe ahụ, ife ịchọje ebe ahụ jee gara ọfụma mmadụ ya n'onugwu. Ngụnwa wu onye woje Akụ Zion kwụghị n'ọkụ. Ọ wụrụ na business go na Akụ Zion gara ọfụma mmadụ ya n'onugwu. Ngụnwa woje nwa agụ ọta afịa kwụghị n'ọkụ. Ọ na business go na nwa agụ gara mmadụ ya n'onugwu. Ndị niile business ha na nwa agụ mmelu galụ siriri werere ị na-afụ na ha pụta na Facebook bịa na asị na nwunye nwa agụ ego ka o gotalụ moto na o gotalụ ndatụ moto. Ị na-anụ ya but because na Akwa Okuko wu onye dị concern, anyị echange the will of justice. Anyị ebido tụwa logic about it. We know all these things. That is why oji eme ifu na anyị na-ekwu okwu. Anyị nwe ife anyị na-ekwu. Anyị ma na these people are not talking for the sincerity of their heart. They are talking based on the affiliation with 1, 2, or 3 persons. Why didn't you come out and condemn it? Why did you not come out to just condemn it and go? No, okay, kuzie. No, na ifasi etu ado. Akwa na odo man imeta he. I cannot come out to say that. As a matter of fact, I make a video toto. But even you made that video, it's not to prove to anybody. Ni ifa akwa mela odo mma or ni ifa akwa mela ado mma. Ekugo nyugboro, and I'm repeating it again here. I am not even here to seek for justice for anybody. I am not here to seek for justice for anybody. Ọwụlụ na iburu ozu onwe uje ebe nwa dibịa obi ilu ogu 20 million wee gwọ ọrụ wọgwụ ofe eluo burie rie si rie ye ibele akwa bịa na Facebook a onwe ka ị na-ebele akwa
onwe nke ị na-agwa because ego onyinye 10 naira ị na-eji enye n'ụlọ ụka ka ị pụtara na Facebook sị na ndị ụka na-eri gị ọjọbọ. Tait ị na-eji enye n'ụlọ ụka ma bụ onyinye karịa na 2000 naira na tait. Nya ka unu bụ akwụkwọ anyị na Facebook niile si n'otu taitin. Ndị tait jikwa megụnụ, ndị ụka jikwa wee were tait na-eme nke a, ndị pastọ jikwa wee were ego onyinye na-ezu ohi. Ego ole ka ị na-enye na onyinye? From January this year to keta, ego na-ewu your offering every Sunday wee ruo tata. Calculate ya gwa m ego no. From January to keta, ego ole ka inyegoro na onyinye? Ego ole ka inyegoro na tait? Calculate ya ha ncha all together from January to taa, owe ego nne iji wee were ihe na-etu ndị ụka ohi mana ya ama ya aka na akpa were 3 point something million to 4 million or 5 million wee je gwọọ ọgwụ ahụ dụrụ more expensive. Okay, Uchenna Hele, I heard daalụ, off you go. Go. Ọgwụ ahụ dụrụ more expensive actually. Ọgwụ ahụ ihe bụrụ 500, 400, 600,000, 1 million. Wopụ ya ofu mwopụ mmadụ analụkwa ihe ihe n'anya ọcha. Mmadụ ya analụkwa ihe ga ihe n'anya ọcha. Mana ije na chọọchị wolu 500 naira nye onyinye ịgbapụta ị na-aba isi na ndị ụka erie ihe ndị ụka na-anakọsị offering, ndị ụka na-anakọsị offering, ndị ụka na-anakọsị nka. Ngwa chekizie ịla mba ji akụ na ịkwụ ụdọ iwere ofu. Now let us go to Ife Ejike moment of truth kwuru about this same issue. Let us go to Ife Ejike moment of truth kwuru. Anyị agwago Ife Jpac kwuru. Jpac sịrị na ọ wụrụ na ife ya na akwa mere ụgara na ọ ya apụta bịa na-ekwu okwu ka anyị na-anụ. That is his own judgment. So in other words, ife ọ na-agwa anyị ewu na the guy is supposed to be ikwu okwu at all because na ọ bụrụ na ife o chọchiri ebe ahụ galụ na ọ ya bịakwu okwu. Ndị na-abịa drag na Facebook, have you ever the onye ka nji wee na-agwa unu oke akpịrị ajọka mana unu sị na akpịrị ewu the best support wa na akpịrị. Onye akpịrị can never give you, can never stand one place. Onye akpịrị can never be neutral. Onye akpịrị will always take side with the pocket ya na-feed here. He who pays the piper dictates the tune. Also Ramana, I don't really want to talk about him much here. Now let us talk about Ejike. Look at what Ejike wrote. Ejike said, Akwa Okuko, the great man, nobody can bring you down. His boys allegedly beat Frog, a man who paid 2.5 million naira for Okite money, ritual, protection, etc. to Akwa Okuko. He even did 21 days fasting without sleeping with a wine. The magic didn't work according to him. Perhaps he didn't play his part well. We have been telling them, but they wouldn't listen. So experience is the best teacher. Okite is working. So it depends on what you believe. After all, thousands of people are reached today via Akwa Okuko, Okite, etc. So nobody should blame Akwa Okuko for anything. God bless you, sir. Akwa Okuko, the great force to reckon with. PPP himself. Full video on whatever thing. Now, get it. Ejike drop with this thing. Indirectly, he is trying to say that he is mocking those people. Hana Agwasinsi. Nikadro na anything do spiritual. But now those people equataro. That is the point on our show called portray here. Now, Ejike, I want to ask you a question. Morning, day, and night. Morning, day, and night. Kina unde pastor no. Eko Hadeboye. Eko pastor in Lagos. Eko pastor in Lagos. Eko pastor in Bini. Eko pastor in Bini. Eko Jeremiah. Eko Hashalatan. Eko Hanka. Why is it that you cannot come to this submission? Maybe the pastor no. Zuzike. Hapuzie ndị mmadụ gwazie ha jebezie na ụka n'otu na ịgbabala ọnụ ife unu jetara ebe ahụ were. Why can't you come to that submission? Why is it that despite n'otu na ịgbarụ ndị mmadụ
ha si n'ụlọ ụka pụta, that they cannot get any salvation n'ụlọ ụka, and people kept going to church. Why is it that you cannot fold your hand and sit down and wait for them until the day if so that you can also come up with this submission? Why did you choose to be after Christians, to be after pastors, morning, day, and night? A clear case do go establish for you to judge now a buffalo because you are scared. It's going to go heal. It's going to go halo. Mana na ha atu egwu na ha atogo. Bia ta happen na Facebook. Kita ka ya no wema no bravery kunu nwelu kuna uka word. This is the time. Oge elugo mgbe eji amandewu egwu ikorobi eluona. All of you shaking doubt. Onye chọrọ ikwu okwu. Ebe ara Facebook ebe agwa Akwa is a great force to reckon with. You decided again to indirectly stand with him, pretending that you are laughing at the guy. Why, in the actual sense, you have decided to cowardly shift yourself behind him because you don't want to condemn him. Because no one he condemn way openly in a time like this. Against so you decided not to say nothing much on it so that people cannot say the moment of truth to this thing. I am on nile. Oge ji ama egwu ikerobi eluona ịgbafuona all every morning, every day, every night. Look at this, church this, can church do this, can pastor do this, pastor in Lagos, TB Joshua, this one, they are charlatans, they are this one, they are deceivers, they are this. Every minute of the day, if I can mother that through you Facebook. Now, there is a case down now for you to sit and deliberate. I wanted you to be running programs about this same Akwa issue, morning, afternoon, and night. I want you to be posting na Akwa Okuko afa, na Akwa charlatan, na Akwa yonye wayo, na Akwa infini na he na the pastor. If he sure for you, cowards. If he sure for you, educate. Ana magwa here, ono from the pastor, because now they go na Christians do peaceful. Therefore, na pastor is supposed to be peaceful. They preach about forgiveness. They preach about forgiveness. That is why you wait at a hanya. You can even call a pastor by his name and address him anyhow. If not because Nandesayon decided Kawai Jerry film because of Ebukobi. Ndozo akawo otutu evi abani. Ebukobi even without respect. Now it is time for you people to come and show bravery. Where is Matthias? Or no, a pastor, or more than 3 programs today, like at the same thing. On Okwa, Adrebaya Nokwe. On Okwa, Adrebaya Nokwe. After all, this is where they are getting a large chunk of money from people at the same time. This is where they are. And a olive oil go ne. Olive oil every day. On a wheel on Facebook, nyegari mpotu ebe niile, and a olive oil ego ne. Onwedana a pastor lelu 1 bottle of olive oil 1 million. Mmadụ onye na-ele a bottle of olive oil 20,000. I am asking you. Ndị pastors one na-ele a bottle of olive oil 20,000. One n'ime ha na-ele a bottle of holy water, anointing water 20,000 or 5,000. But when did you sukelo fuebe bill ofu client here 5 million napu ye gaho when if I je gaho ono hapu ye udo yike se no na justice to people for taking olive oil and holy water. Chineke ya judge unu niile ndaruana ofo ndono ya deceive. Ejike emekpo na program ya program ye kita o na-eche mgbe ife afiocha efokwa can a pastor do this or do this in Western country or if ye o ye treat the topic ya kelebe Humphrey Hano Oscar kelebu no kelebu nine no ihe the light of Africa Mazi Dibia Matthias Ezako kelebu no nine no ugebelu na mgbawu
bịanụ sukere ana kịta na ba na afa akwa ụtụtụ efie na abalị if he sure for you sukere ana na peji hu na akwa afa akwa ụtụtụ efifie na abalị you cannot do it unu agbafusi ya na ife unu na-eche kịta ahụ ka ọfụọ bie ka unu wee gbapụtakwa unu tata ndị pastọs anya unu tata ha anya n'elu easy submission ejike nyelu. He did that so that he will not talk about it. He did that so that he will not talk about it. If he has taken this position about Christians and pastors, he would have stopped talking about pastors and Christians a long time ago. But oyeme nda undo batanya nda unde ya ụtụtụ efi ọwụna otu ofu nkanka topic enweghị sense nọ na Facebook na-enyegharị mkpọtụ ebe si ama egwu ikolobia eruo na I want you people to sit down and actually address. Look, let me tell you, if he fully goes to man, what if you consign them, whether they is you or not, what if you consign them, they gotta go. All ni Jane and Dibia, Ebi Loge Kogo, Analogue Gahulie, Jes Kirana La Hola, if only shock off. Only simili full up there, call lady. Only similia for her there. Mmiri ya bịa be nna bịa blue mmiri ya bịa be bịa blue odoro possible you got to go odoro possible so abịara maybe ime justice for anybody ịmalụ ka isi wee je nye ego jekwa narị ego na mụ na ya soro je and then mụchasara message niile anyị na-ekwu but you stood your ground so oge elugo oge eji ama egwu ikolobia olukwu iwolu ụmụ ikolobia jekwa nara ego abịara maybe ikwu justice for him go and pay him back his money or ife m bịara ihe ikwu or concern him ife m bịara ebe ahụ ka m gwa ndị so-called lovers of ndị Igbo you want to go Izuchi Zangos oga I greet you sir you want to go ife m bịara ebe ahụ ka m gwa ndị adewela ahụ na ha fụrụ ndị Igbo n'anya karịa anyị unu ka afụ ndị Igbo n'anya karịa anyị this guy anapụrụ ego onye Hausa ka ọwụ I'm asking you people onye Hausa ka ọwụ ọfịachakwa kịta ga unu ebido oge nke Jeremaya ọ na-afịọ n'elu na-afịọ n'ala ọ na-afịọ n'elu na-afịọ n'ala is it not the same way onye a si wee jekwu akwa ka akwa gwọọrụ ya ọgwụ akwa gwọchara ya ọgwụ ọwụ ọkụkọ ọpụta na Facebook na-eti mkpu na-apịara ya ma ịtarị n'elu ego apịara ya ịtarị were ịtarị gbuwasịcha ya azụ n'elu ego according to ntu o si wee kwu ọ bụrụkwa the same way ọ bụrụkwa the same way ka VDM ọ bụrụkwa the same way ka VDM ji wee je golu spiritual materials akwa aminu Jeremaya wee pụta na-eti mkpu na oje go spiritual material ọrụ ha ọrụ unu niile master kio line n'azụ VDM justice for ndị be anyị na-eje egolu material aha alụ ọrụ unu pụta so kedu ife dị iche na these two kedu ife dị iche na these two na-agwago onye sịrị no game plan ka ọwụ that's why the boy eyuzuru ji wee cover face ye content creator gbara ya n'akwụkwọ o cover face ye yes the guy cover face ye for a reason ha ma agwa na ife mere ọwụ eziokwu ka ọwụ asị I have told you as a matter of fact that is not why I'm here whether na ọwụ eziokwu ka ọwụ asị it's none of my business. My concern is all these people mmadụ anyị anụrụ ife na Facebook ụtụtụ efi abalị unu na-enye mkpọtụ because unu gbatara ndị ụka anya unu ma of a truth that Christians are peaceful people. That is why one or two actions I take in the past can shock unu. It shocked you people. It shocked you people. You gotta go. It shocked you people. So onya patara eji wee take that action
odunu ka ife ahụ eme mbụ melu because n'ụnụ mana na ife ndị ụka nọ na-ewu ịnyụrụ nsị iti ha n'ọnụ ịnyụrụ mamịrị ịgba ha n'ọnụ ikporo aja ikpori ha n'ọnụ ha adọ na ebe a na-asa ụsọ God bless you, God bless you, let God be the judge. So the moment you follow a situation whereby a pastor or a Christian reacted to your nonsense instantly, or will nobody bogari we know. Man, no man, and the be other Sunday. If you talk anyhow, you go see anyhow, chap. Onya we fenachun. E what I go? Onya we fenachun. Unu mechisiono na pusiazo na echenka wicha agbacha. Kono mapotapa. That is how the other day Nwadibia nilidimpa mmadụ na ndụ. The guy nwụọ na that process. Ife guru ezi Igbo do shameless. Ịklọt go onweru na inwe ozi ifele na Facebook a. Ireduce go onweru to chaff and the rag na Facebook a. Ime go onweru ife ụmụazị ji egwuregwu. Onye ọna nwere page ji egwuregwu. Ewere na-eme footmat. Were na-amacha ọkpa. Onye kwọcha aka o buru mmiri ruru unyi kwa ya n'ahụ. Onye richa nri oficha ya aka n'ahụ. Onye rifọ nri ọtụ igerughị asụ ọkpụkpụ. Ife ireduce goro onwe na Facebook a. Ife ifelekwe pụta na Facebook ịbịakwa uwu. Instead of ya condemn ife emerụ n'Enugu Ezike. Condemn the actions of that native doctor. Ije compare anyị na ndị pastor mere nke a. Pastor jikwa wee foundation wee mee nke a were mmadụ mee foundation. Ifele ya sometimes I will feel like na this guru was somebody do 14 years. This guy may be 14-year-old boy hidden in a 40-something-year-old body. If you actually look at it the way I'm seeing it, yeah, you know what I go? If you actually see it the way I'm seeing this, yeah, that guy nwere ike iwu somebody to 14-year-old nọ n'ime a 40-something-year-old body na akpagharị nche nọ mmadụ. Instead onweghị ife a ya eme kama the only place ọ ya apụta kwụrụ sị na ife adetu ahụ na ọwụrụ a pastor mana ọwụrụ ha a native doctor oje wetakwa similar thing merụ somewhere wee wepụtara ihe instead of ọ ya condemn ife ọjọọ sị na ife ahụ ife ọjọọ guru anyị emefolughi ife onye ka nji wee sịrị jee n'elu jee n'ala. This guy ya da gbonsi mụkwurie Chimde mara onye na-akụ aka n'obodo anya. Chimde anya ebe a mara onye na-akụ aka wee dịfa jụọ onye ọrụ na amara ebe a jụọ onye ọrụ. Egotago kama ọ ya condemn ife ọjọọ obido comparison ọ sị ka m bịa ka m kwurịta okwu ka m kpọbatazie mmadụ na nka bidoro ebido. Ịghọtago obido comparison, yeah. Shey if you start that your comparison ọnya ya emezi ka ọ wụrụ na ife dị njọ ọdụ mma. Ome Enubu Okonkwo condemn oye, ome Ebe Okafọ condemn oye n'ọnya mere gị wure onye eziokwu. Ọha ome Ebe Okeke condemn oye ụbọchị onye emebe Okafọ ichetala anyị na omerube ndebe Okonkwo. Because no omerube ndebe Okonkwo, does that make nke merube Okeke alright? I'm asking you. That is why sometimes you now wonder kele ụdị mmadụ guru ezi Igbo owu ọ na-achịkọtakwa oge ụfọdụ. You have reduced yourself to zero na Facebook because you have decided to, I don't know, nya ife gbasara ụka Christianity a na-awụzighị ala ibuzie ka ala ka ibu alụ na-akpagharị ebe niile. Nke unu agwasịghị ala wulukwa nke akwa etu isi ekwu nke ndị pastọ pụtakwa mee program bịakwa ka ụmụnde ha ma na nke akwa
ị na-agwaso ndị be anyị ejezi n'ụka as much energy ahụ ị na-eti welukwa energy ahụ na-agwa ha about native doctor deceit. 90% of your message cannot be about church deceit, church deceit, church deceit. Then only 10% does that balance? Also, especially Igbo pastors. Okay, especially Igbo pastors. Nyawulu ifalo ne no kono katalo senta ne native doctor no. Kukudu mon de hammer straight. Ni kudu mon de hammer straight. Eba ho ka na egwu mu na nke wayo. Ọwụrụ ha na ifiru na ndị church na egwu ndị bai wayo. Malụ no ndị nwadibia. Pastor wụ na ebiaro na nke ihe owegwa wote ego ka okpere gị ekpere. Pastor awunye wayo. Mana olive oil si no bigolu, holy water si no bigolu, mu wezugo gwaru ya. Also ebe ndị ụka nọ ka ha ya daa n'ụzọ. We know them. Still love, I don't know. I don't know honestly. For all I know, only the native doctor self hide under this account. Yama. Because over na obatana program or ebe to ka ase no okwu ebe ha adro ka shop ebe aduko okwu arụsị ebe ha na ada no obata program na aduko okwu arụsị onye a nwere ike owuru fu akataka dibi ya ama kile ebe fano ngwa na-eme I am a Christian but okwefuna na iwe onye ala. If one on go do so well as Onyala, these people they know what they are doing. Some go Wonyama, go Wonye Hapolo, Kani Yuzu, go Wonye Hapolo, Kani Yuzu, go Wonye Hapolo, Kani Yuzu. I know one do, but I'm not him if I know. Or if one like a Jpac is where George in car. Man, every door, na second door, Kajise, Ndoka Jigarese, Ndoke Menka, Ndoka Jigari Menka. No decide they call the Nutra. No sure see that coach tell you owner. The only thing they want this guy, or no wolo, ni fo Jemen and Akwa Okuko. Or ya pia why? So meaning me believe go to Nife, Akwa na eme wu legit. Ka we go there. He believe go to Nifo na eme wu, Nifo na eme do legit. He believe. He believe Nifo na eme do legit. Etu aka nwata si wee jee ụbọchị Akwa na-eme ife ruo ebe ahụ tee ebunu o doro ewu na ọkụkọ anya na nwata tọrọ ebunu bụrụ ebunu ọha bịara ije fụrụ na nwata tọtụrụ ebunu bụrụ ebunu na-ana ewetiwe nwata ife iwee pụta na Facebook wee zọchitewelu the guy zọchitewelu Akwa na amaghị ebu na amaghị na onweghị ụdọ eji I still remember that video na onweghị ụdọ eji wee manye ebunu ahụ na ife okwuru uwu na ya kọmanda ebunu ahụ erituo ebunu ịkọmanda ka oligo n'elu tebụl ka ị na-achọ onye ya kọmanda ka olituo ndị mmadụ wee bido ebunu challenge iwee fụ na ife ahụ eji wee dewe ebunu ahụ n'elu tebụl ahụ na o nwere ọgwụdụ na ya na onye ka ewu during the time ha na-atọ ebunu n'izu ọgụ oge a na-eme Ikeji festival Ikeji festival onye ka bịa buru ebunu ahụ eburu ka ịpụọ go and read the history of ite ebunu ahụ ebe o si wepụta iwee malụ the history of ite ebunu ahụ ị na-eme nwatakịrị wee pụta wee buru ebunu Jpac wee nọrọ wee na-ekwu na at the end of the day mgbe nye na Akwa nwebelu okwu na ụka ka ọ pụtara wee sị ụnụ nọ na-azọ Akwa because of na ya na-ewu enyi na nke bụ eziokwu na ewu na ọkụkọ mana danga anyị tọrọ ebunu ahụ kama nọ na nya nwa try everything possible ka ọ fụ na o defendere Akwa because na Akwa awa enyi or somebody ọ ka na-eme ọ na-ekwu okwu ụmụ ofeke a na-ege ntị n'olu
because na ụka gburu nne na nna gị nyaka ihe ji wee mụ ife ụka gburu nne ugbo nna gị nyaka iji onwe sayensị nyaka iji wee nwe sayensị ndụ gị adịghị ọganized mana ị na-achọ ndị nke ha dị ọganized ka ha bịa soro ugwu mebe ife ahụ ị na-eme kụta bụ isi ife ị na-eme kụtata n'isi ife ị na-eme na ife ahụ bụ ife ịchọwa onye ya alalụ ịda agresiv na mmadụ na-eje ụka ndụ gị ọdụ mma ngụnwa debela ahụ niile ekpe ife omenala ndụ gị ọdụ mma ụwa amakarịcha n'alụ ụwa gị ọmaka nye ụwa gị amaka ife niile ị na-achọ n'ụwa ya ịfụcha anya ndị egede na ndị mbụ agosicha anaghị your ancestors have blessed anaghị. I'm asking you ije hi ime they will shamelessly tell you ngwa gụbee ekpere asa onye ife ka Nigeria dị mma ngụnwa na-echiga in the root of your fathers ka ife dịrịgo mma gwa ndị nna nna ha mee ka Nigeria dị mma. Is it not too waiting? If you know why you believe that if you go down to that place in Aga, na ife ya adịrịgo mma na gona ndị isi egodo mma ife ya adịrịgo mma mana gona ndị isi egodo mma akpara isi agha alitu gona ndị isi egodo mma gona ndị nna nna ha adị mma gona your ancestors ha make a peace nepa aye wodebe dollar aye elitu it will not have effect on anything. Why do you want us to go down with you if where you are going cannot change the condition of Nigeria? If you believe also that where I am cannot change the condition of Nigeria, then why are we going to those places? Why must I follow you to the ways of your ancestors if it cannot change anything in Nigeria? You just want me to follow you to branch Nnewi ka ha bịakwara ifiwe branch Nnewi na-emegono kedu ife branch Nnewi ahụ ya dị eme kedu ife a na-eme ebe ahụ? I am asking you. Kedu ife a ya dị eme ebe ahụ? Kere ebe fancha niile zolu ha ezoghị ihu ha nke iziziwu nwa dibịa niri mmadụ nke iziziwu nwa dibịa niri mmadụ na ndụ n'Enugu Ezike daga iwe nwụọ anyị anụ ha ebinibini n'ọnụ ha ejike ekwughe onwe onye n'ime ha kwurie one ha wee gwọcha ọgwụ buru ite ọgwụ dọbacha befa ha ekwughe okwu because they know where their own loyalty lies. Ekwughe okwu pastor mee ha apịara everyday na Facebook a na-enye mkpọtụ a na-akwụ n'elu na-akwụtụ ejike ya ha echerukwa ọ gacha taa ga-echi niile o mepụkwa ya the pastor in Lagos pastor kwuru na o reziri mmadụ n'ọnwụ. Kedu ife ị na-echeta alụ Mr. Ibu na kele afọ ya na ọya kilome erezigo mmadụ 50 n'ọnwụ ya bịa rezie Mr. Ibu? Kedu ife ị na-echetara ya kogo ọkpara hapụ ebe ọwụ na Mr. Ibu kwetara na ọya kilome ya erezie mana ebe o rezi ozie kogo ọkpa na ọ gbasahụ. Why are you telling us? Why are you complaining? But this one, your submission na this one, oh yes, Akwa, you are powerful. Akwa, you are this because we want them. Yes, go on, it is working. Why can't you tell us as Christians? Gabado ni huje bele. Believe on na Chineke no na warrior. Believe on na olive oil the powerful. Believe on na holy water the powerful. Ife ona pụta na wolu ikuko wi ya aka ife si ife na-eme I am telling you, is that not what it is? How I wish no ya dey na Facebook say okay biko akwonu say no olive oil na agwo na oria akwonu say jebezie ni the pastor the very powerful the pastor wey dey forced to reckon with. Yes, ayekwo ni ife do to ngwa gabazie. That will be your submission. Ifesie ife ọzọ kwuwezie maka your Jpac this bịa America ji Europe ji ebe ejekwa n'ebe bịa Swaziland kwuwe maka Jpac unu gbafusia all of you shaking down like cowards. Egwu aha atụrụ bịa sukere a na kpọrọ Akwa Okuko na-etiwe akị ishere ide enye mkpọtụ bịa sukere a na kwuoye ka mmadụ ebe isi wee nweta liva bịa sukele a na kwuoye ka mmadụ ebe isi wee nweta liva ụnụ agbafusiana onwedo onye chọrọ ịkpa afọ ahụ ire baduwe
ejike do very nya na diplomacy ejike adịrị wee dị ife odere ọrụ kịta Pastor Emeka ọya ya da akpọ pastor ife ya da akpọ ewu Emeka Okeke Ebuka Obi Jeremiah Omoto Fufoyi ị na-akpọ ya because na onwe ha ọgwụ ọ dọlara sọ nwe ị na-afụ ọgwụ ekere eke onweghị ibobo ịfụla adọlara sọ nwe ya ejika I challenge you to put Akwa picture na Facebook finish ye ntu si finish ndị pastor in fact eti na picture dee ya ede finish ye ntu si finish ndị pastor ka mmadụ ife karịghị obi ka mmadụ onye gburu nke osu n'ala Akwa ọkụkọ olugo time akwa dee akwa bịa dee akwa ụtụtụ ehihie na-ekwu maka akwa ehihie na-ekwu maka akwa abalị na-ekwu maka akwa ife ị na-eche ewu ka ọ gaba kịta ọ gaba gacha ozugbo ịmapụtakwa ọ gaba gacha ịmapụtakwa kelee ebe unu niile nọ Mama 3G kelee ebe unu niile nọ anyị Gold TV kelee ebe unu niile nọ nne m dem ọba na afafa kelee ebe fa ncha niile nọ awọchiri m vidio agbara nze mere ife agbara nze kwuru na the guy ya aka ekpughe ihu ya ekpughe agbara nze you must not go and the force Akwa to pay back that money. Yes, as a matter of fact, we are not expecting you to go and force Akwa to give that guy money back. Use this as a means to teach people that n'ike adọrọ n'ọgwụ ntu ahụ isikwa eji nke ndị ụka akụziri ndị mmadụ n'ike adọrọ n'ụka hapụzie na the guy welie etu isi anọkata were ife mere n'ụmụchu ịmahọdụ ndị ọwụ at least nke a ifuru onye nọ na kamera na ọ na-ekpuchiri ihu ya ekpuchi nke iji amatụ nke mere n'ụmụchu nke mere na Benin nke mere na Lagos ịnọnọdụ ebe ahụ and mara onye ọwụ egosidu video of onye kpuchiri ihu ya ekpuchi but iji ya amatụ o wee wuruzie nke egosirighị mmadụ gosighị a content creator na-agba ya n'akwụkwọ nọ na okpuchiri ihu ya ekpuchi iwe na-agwazi anyị na onye kwuo ka ife si atọ na onye kwuo na ife na-atọ ụtọ nọ ya sị na-etu a ka o si atọ therefore the guy kpupe ihu ya must you wait for that guy to kpupe ihu before you condemn what is bad even though the bro certain na akwa omere odete na eziokwu ọ na akwa emere odete condemn go do that thing gwa ndị mmadụ na ndị dibịa nwere ọgwụ akwa afa kwuo jedebenụ na nke akwa na nke ndị dibịa na fe nwere ọgwụ kwuo ye ọnụ na-ekwu na ndị pastọ enwe ife ahụ kwuo ye ọ ife na-achọ ka ikwuo enidiri ịda agbafegharị okwu okirikiri ka ebe a na-agbafegharị dị okwu okirikiri anyị anọkọtachakwa bụrụ ịgba na-eti ọnụ anọkọta eburu ịgba a na-eti ọnụ dọwa okwu agba ka ndị mmadụ n'ife mmadụ ife ị na-ekwu ị na-ekwukwasị ji ekpughe ihu onye ekpuchiri ihu ekpughezi ihu ka ị wee marụ na onye kwuru na ojenye nwa dibịa ego ka o wee gwọrọ ya ọgwụ na ọgwụ ahụ awụ ọgụ o kpughezi ihu ọgwụ ahụ wee lụọ ọrụ ka mmarụ onye ahụ kpughe ihu kịta ọgwụ ahụ alụ ọrụ na-akọ ndị emu na ife ọjọọ na ụnụ feel ụnụ nọ out to fight for justice ụnụ adazi na-eme selective judgment ọ selective judgment ya wụ ife na-esere mụ na ụlọ okwu olu ha na-ebe ndị ụka nọ ịmapụta that is why nji wee na-ekwu na ụnụ machasịcha ebe ụnụ bilọngụlụ ụnụ machasịcha ebe ụnụ bilọngụlụ body language ụnụ a na-egosi ya na-atụ ya aka direct ụnụ ma ebe ụnụ bilọngụlụ and ama na ụnụ ma ebe ụnụ bilọngụlụ
That is why no matter how you may disguise yourself to come and give me any sort of advice, I must decode you, because I'm an advice. You want to prove a point by giving me that advice. Yes, I know. Hey, what I go? Can they be family? We are looking for them. And you can see, Akwa is a force to reckon with. Koja Akwa is a cojon the pastor if he's sure for you, educate. Or Kwisi Nika Dronobu. Or Kwisi name with any power in spirituality. I challenge you to come to your page. Watch Yakwa down. Boy, charlatan. Boy, charlatan. I challenge you, educate. If it's sure for you, behind a Facebook, boy, charlatan. It is the same reason you Jeremiah charlatan. Or for that same reason, you suppose to charlatan. Yes. Mmadụ nọ na Facebook na-agba na onye dị otu akpọlụgo mmadụ na-ejibe na arụ 3.something million wee goro holy water. Mmadụ na-ejibe na arụ 3.something million wee goro olive oil. Mmadụ na-ejibe na 3.something million wee nye onyinye were kwụọ tight. Mmadụ one ụnụ na-abịa achụgharị 1 naira a na-eji enye n'ụlọ ụka. Efukwo ndị nwa na-apa mba na onyinye nwa iche na onye ọ na-enye si n'oso onyinye. Onye aka na-ejikwo 100 naira were enye onyinye, 50 naira aka na-afịa na offering box. Aka na-afịa na offering box 200 naira. Ọkwa onye bụ moto a na-ere 15 million wee bịa ụka. Oge onyinye ruo ojeti 200 naira ha nchawa onyinye nwa na-enye. Oge tait ruo udo macha 500 na mmadụ onye na-enye ofu ụzọ n'ụzọ iri na tait ya na-afịa ọdụ tait ndị ohi. Mmadụ onye na-enye ofu ụzọ n'ụzọ iri. Chọọchị one, Catholic church one, Anglican church one na-esi na just offering and tithe were akwụnwụ ndị ụkọchukwu ụgwọ ọnwa ọ ndị fada ụgwọ ọnwa. I am asking you, Anglican church one na Catholic church one na-esi na just ego offering, even Pentecostal churches. Church one ya gwani you today no ego offering na ego tithe ka ha ji meet you up with their obligations no ụka. Ego nke ị na-enye ife nwa n'ụwa onyinye offering time, blessing time aka na akpa 200 naira. Onye ịpụta n'ụzọ kwụsị na nke abụghị gorosu ya 200 naira ka i wee gbarie 1000 ka i wee nwetu 200 wee 100 naira. Akpọ development fund iti 100 naira na envelope. Akpọ nka iti 200 naira na envelope. At the end of the day ọwụ 600 ka inye n'ụlọ ụka, ọwụrụ 1000 all together ka inye n'ụlọ ụka. Mana iruo na nke nwa dibịa bifo agbalụ gị afa ikwugodo 5,000, 10,000, 20 or 50 depending na nke nwa dibịa ijere. Mana ụmụnne anyị na-epretend na ha amaghị ebe ha ya chanel nonsense ha na-eme n'iwu akwụkwọ. From nwa dibịa ịgbagodolu gị afa ka ego ya ebidogodo pụwa ahụ n'akpa. Amaghịzi ndị dibịa one nọ n'ala Igbo a na-ekwu eji 5,000 agba afa or 10,000, 15,000, 20,000 ha na-ede ya ede. Ụfọdụ n'ime ha igolo ọjị golu mmanya kaikai wee buru enwe na-akpụ n'ime ebe oje gbara ya afa. Igoli ya kwụọ ya ị na-akpụchi apụta ọhụgidoro ife oye ji wee rụrụ ọrụ hụọrụ ife sọọsọ ije ma ife onye nyọrọ gị ụwa ama m ego n'unu ji eme. Sọọsọ na ijere ime ife onye nyọrọ gị ụwa ama m ego n'unu na-eji eme. Unu na-eji nnukwu ego eme. Ego iti bụ n'ụlọ ụka for over 10 years or 15 years nwanne ijere ụka or 30 years ijere ụka before nju na ihe ejezi. Donation a na-eme n'ụlọ ụka ọmụma niile na-eme. O nwere ndị ewu for over 20 years aka ka Mr. Okeke mee donation ịkọ aka inyebe na 1 naira n'ụlọ ụka. Ụfọdụ sef na-ejecha ha enye onyinye gbara aka na. It is far more cheaper to serve God than all these things are Nigeria. These guys are spending money. These guys will spend the ego.
these guys spend the ego instead of unu ya channel if unu na-eme na ịdachi ụmụazị be anyị from ije n'ala ahụ be nwa dibịa na ịbịa n'ala Igbo tata na nwadụ 15 years ejewe na be nwa dibịa, nwadụ 14 years ejewe na be nwa dibịa, ejiri one kobo eje na be nwa dibịa kịta ọ dụrụzi ka mgbe ahụ ọ ya awụ iruo iwote ọjị ma ọ gwa dewe gị ife iji wee bịa iwo 200 naira dewe n'ala ọhọzie kịta. Nwadụ 10 years na Igbo kịta na-ejebe nwa dibịa na-etiche ịnọ na Facebook sị na ịnọrọ na mmiri ncha na-abaghị anya mana ịgbahọ mana iche n'Igbo ife, you think you are wise. Ịfụrọkwa guru anaghị ha agbaghị na ọbụrụ aha achịkọta iche na-asị ọkwa ịfụrụ ya. He did not even say that na ife na-ekwu by n'ilu obe nwa dibịa na ya akwụ 10,000 or 20,000 wee gba afa ọsịhodogo na asị ife a na-ekwu na sọsọ ego ha ji alụ ọrụ ndị mmiri ma ọ alụ ọrụ ndị ụwa ha na onye bụ ha na onyinye na chọọchị for over 30 years o ji wee jebe chọọchị ọsịhodo na asị na ego ha ji eji agwa ọgwụ wee gị ejigo 1 plot of land na ụfọdụ ebe ọ wolie wee goro moto na-agba ọsịhodo na asị asị onye mụ ife ọ gwara gị go to mountain or fire camp, you will pay before you enter praying section. What does it have from what does it have to do with what I'm saying? Did you end up saying that in even Puru Wase we are talking about mountain on fire or 1 million Ghana Kweba? You see, as sensible as he is claiming not, isi ekita na Mr. Okeke buru Mr. Okafọ ife ọzọ ya agwaghị go to Igbo Mr. Okonkwo buru Mr. Chike onye kwupụ ka onye mụ ife. So because na-akwụ ụgwọ na mountain of fire, does it justify extortion a na-eme ụmụnne anyị be ndị dibịa ka ịmụ ife gulu ọ kwesịrị na inwe sense? Ịsị na ịmụ ife ọ kwesịrị na ịmụ ife ka ị nwere sense. So because na-akwụ ụgwọ were aba mountain of fire ndị dibịa extort ma ndị be anyị ọkwa inwe sense because ife dị n'ụka gburu nne ugbo nna ya egbu ọnya ka onye ji wee pụta na-akwụgharị ebe niile na constitute ga nuisance. Sometimes ifele yu na-eme m on your behalf mana ọgwụkwọ maka inwere ifele one thought ile gị ifele golo emechi eke ekpolu ofu a mgbara ya ezugoro enidi m ịgbaso into 10 even 10 ahụ epekara yourself mara ya ka anyị ma na-ejibezie ya okenye nọkata ọ na-asaụndụ ka broken record. So na-akwụ ụgwọ na mountain of fire were aba onye a justifying extortion niile ndị nwa dibịa na-eme ụmụnne anyị. Ịma ka ndị a si eticha ụmụnne anyị n'ala Igbo ebe a, ịma ka ha si eticha ndị mmadụ n'ala Igbo ebe a. Ka pastọ ya napụ 500,000 ofu na ma na pastọ ahụ ekperima onye ohi ka ọwụ highest na ihe emewu ndị na-ego seraphic water wegone seraphic oil wegone seraphic water wudu mmiri ihe eburu all the more cheaper than ever, all the more cheaper than event water, all the more cheaper than every other bottled water ihe ego ka ha ncha niile nwee quality. So you can buy seraphic water, put it in your fridge, were na achọrọ ndị mmadụ ọjị dewe na your workplace. Yes, seraphic oil hasizie ego na-eji ya eghe akwa were na-esi nri igorukwu isi were esibe nri ọ naghị n'iyi. Yes, ha sị na olive oil na nri ka eji esi igoru seraphic oil were esibe nri ọ naghị n'iyi. Mana ama m ajụghị ite a ndị dibịa na-ada ebiru ihe ji ite asị nri anụ niile ahụ ha na-egbu atụwi n'ime ole ikpuru ya na-asụ ata anụ ahụ ata na-emecha ka ịmụ ife. Come and answer this question. At least ị nwere ike igo seraphic oil werukwa esibe nri ọkwụrụ sị nọ nri ka eji esi ụtụtụ iwere esi jollof rice, efie iwere eghe akwa, abalị iwere esi indomie, nwanne echi iwere eghe plantain.
You ought to go. At least you are eating the benefit of the money spent. Ijebulu 20 packs of seraphic water. Onye bata be so na akpere akpo ya nko. Woru mmiri juru oyi nyongo. You must not pray before you drink it. You must not even believe in the blessing to n'ime mmiri ya. After all, mande Yoruba, mande Hausa na ebulu mmiri ya hanyo. Yes. So, either ways, you are still enjoying your money. Mana na ma ajogo. Ọgwụ niile a ma Igbo bụ isi atụ. Ihe kpurusi isi atụ ahụ ụlọ ogbu. Ikpuri ewere eje occasion. Ana m ajụ Igbo bụ isi atụ a na-eji isi atụ abụọ ihe ekpuri ya ọwụrụ okpu iburu ewere eje occasion. Ana m ajụ ka ịmụ ife ite ahụ na-esi isi ihe ade m ụtụtụ ọwụrụ ikuru mmiri dị na ewere emere perfume ịbịa na abụghị ịbịa na abụghị ịbịa na asụ bịa n'isi ihe menwe ka ihe kuru mmiri dị na ịṅụ. Ana m ajụ ajụjụ saa anya everything you water from there with that exorbitant money handle is waste. Inconveniences. Ide wi da ho na si lepulepu. Ide onesi ki ife. Ya no nwe ba rie nni, ya no nwe ba anu akam. Ya no nwe ba rie ofe egusi. Iye che na ntu ahe egusi si wedu n'ime, na etu ahe uru adu n'ime ita si wedu. You know what I'm talking about. Na ya de kwu eziokwu. Nke ha sugo pụta bịa kwuo maka akwa. Bịa kwa kamera kwuo maka akwa. Ka mmalụ onye mụrụ nke osu n'ara ka mmalụ etiwe mmọnwụ iti wee pụta ọnụ gbata ndị pastọs anya ebido n'ikwuo ịmahọkwu ya ndị na police net very soon a ya activate ikwuo ịmahọkwu ewelu mgbajara gbuwasịcha ya azụ mgbe a ya ebido ịpịtara ya ka ụnụ ya na uwe mana egwu oche njiena mgbe a ya ebido ịpịtara ya ịnọkata etu efu shuttle bus ọkwụsị n'ihu beghị apụta jụọ ọkwa ngo gụrụ ezi Igbo so yes akpụtuo ụgbọ flat pịa gụ 100 apịacha 100 aso go and sin no more. Ikwukwa nonsense ọzọ shuttle bus ahụ ala ndịkwa echi anyị ji m oyiwo n'aka nwere nke kọrọ anyị only that time ka ọ ya wee nwee ife mmerụ afa pastọ dona imechi ọnụ ihe kwekwu okwu etu ifuru unu si wee bịachichi onwe n'ọnụ na case of Akwa bịa taa acham ana m kele unu niile ndị I am neutral, I don't fear anybody. Who are you? If you claim you have spiritual power, I want you to use that power. Bịa taa acham ugebere na mgbawu kele ndị Shanamite, the gods that lives among the angels. Yes. Bịa golu this case. Ugebelu na mgbawu. Kelu ndị na-eji arịgoro n'elu okpuru ukwu aja ant hill. Bukolo mma, bukolo olive oil. Chọba ndị mother earth ya swallow. It is time. Yes. In fact, somebody show them number this guy, Balo, this boy now. I want to send the number of this guy to the gods that lives among the angels. Omale etu a hosi wee chụ akwụna ala tu ugo ọsọ. Nya je si etu a wee chụ Akwa Okuko ọsọ. Mana eziokwu o wee tocha ya na ọbịara wedding tụgide ego tuo 1 million. O wee tocha ya na ọbịa wedding tuo wedding akpọkọtala afọ akwa ọwụ ndị ya bịa kwuo okwu ọngụ jigara iji ilewu wee gụọ ezeghe ọnụ ị chọghị iji ilewu wee gụọ ezeghe ọnụ a na-atụghị draft n'isi were na-esi eti ọrụ na cash out ị nọrọ ebe a na-eti ride on ewere na cash out were na-esi eti okwe were na-agbazuru nọmba. Now the gods that lives among the angels. Uge beru na mgbawu
akụ na-arata ugo wu dibịa kedu afa nke ọzọ obi adada wuru dibịa akwa ọkụkọ wuru dibịa the same thing na accuse obi adada a accuse akwụkwọ na-arata ugo a accuse kwa na akwa ọkụkọ of the same thing. Yes, we want you to go after Akwa. Run a program about Akwa. Na onye ohi. Na onye ịmarakwa etu ahụ isi akpọ ndị ọzọ onye ohi. Kpọọ ya onye ohi. Ka eburufu ndekpu atụrụ. Yes. Yes. Ka eburufu ndekpu atụrụ. White che na mmadụ agbaghị ifu na-eme ọ ndị na-ego ọnụ ntị enwezugo ọmụga aba na amụrụ ọkpọ ọmụga aba na amụrụ ọkpọ aha m emerụta gaa ebere nwanne onye riri erigo yo onye riri erigo ericharie mache njio onye nwere taịm ije eziokwu akwa omere eme ka ọ na o meghe eme omegodo eme onye riri erige mugụta erie ya mugụa ya gwụnata agwụ mugwu ya kwụnata agwụ ịghọtago ọ kwesịrị iji 100 naira iji enye onyinye wee jenye onyinye n'ụlọ ụka n'ọwayo ka a na-egbu nọ nnukwu ego nọ 50 naira aka ihe ejibe ọgaranya nọ 200 naira ahụ mmerugwu na inwepụ ego nọ tait niile ị na-akwụkọta sisi ji wee jewe ụka n'ọnya mere na ịbapụ ọgaranya ọkwe ọhe esiri nnọọ ego onyinye niile na-ewepụ ego onyinye niile ị na-enye n'ụlọ ụka na-eke awụrụ n'ife anya ụba sinsi ahụ iji wee nyedebe na ị na-awụrụ na-ejike moment of truth. Ana m ajụrụ ya ajụjụ sinsi ahụ iji wee nyedebe na onyinye ahụ kwụdebe taịtị ahụ ị wụrụ na-ejike moment of truth. Matthias is a force to reckon with. Matthias is a force to reckon with. Matthias ị wụrụ na-ejike moment of truth. Ana m ajụ ajụjụ sinsi ahụ iji wee nyedebe na onyinye ahụ sinsi ahụ iji wee kwudebe na tait ewuru na-ejike moment of truth ma ya wụrụzie na-ewuru n'ibe edo ka ewuru na mata ya si nze akụ unu si na ego ya ju Senate Bank ju UBA Bank na onwere ozi bankị nwere ike akọmodeti nwụzie ego ohimiri na nka ka ọwụ idechi one of Enugu steeti Akanobiam oyi one of oyi eze yi na Nnewi akọ na-atakasị n'ụmụ ogbo akụ mgbawara igwe n'ụmụ na ewuru bụ he unani edisive onwe ụnụ che na mmadụ ka na edisive ụnụ gbata ndị pastọs anya maka na ha na-eyi kasọ ọkụ na-akpọta ha dụje ntụ n'anya ịgbata ha anya because na ịma na-ekwu na God is a merciful God ịgbata ha anya mana ị na-atụ akwa egwu maka na ịchọrọ ka ebuli ọfọ tido ihe n'isi ị na-atụ ya egwu ịchọrọ ka eweta nwurio gbachie kine ịchọrọ ka eweta tiru n'ofu akpati kebe ego weta akwa blak kechasịcha ahụ were owu 1000 wee gbachacha ahụ bụrụ ujedowe na abụ ụzọ ịnọ ọnya na-atụ egwu ịchọọ ka agbara gị mgbọnana ọnya na-atụ egwu ịchọọ ka eje erughu mmiri ọnya na-atụ egwu mana isigbo na enweghị nete ndụ ka spirituality anyị kwekwere ekwe anyị gwere ekwe ọwụrụ ofu nwa dibịa ụsakpa kịta ọwụrụ ofu nwa dibịa ụsakpa enwe otu belt ọ na-eyi na oyiricha akwa ndị agha awụ ha na-ekwu igbo bikukwa na-ebu ha ọwụrụ ha kịta ịmapụtago nke a wụrụ na dibịa nwere agadama nwe họteelụ nwere ego ọwụ ikwughericha go na efu na event n'ụbọchị ya abịa na Nnewi gụnụ ka ihe eme akwa enweghịgodo ọgwụ bọndụlụ ego ahụ ọ na-ebugharị ụkwụ ọgwụ dịkwa capable of ijide a lot of people akwa wurugodo na onwe ha ọgwụ bọndụls ego ahụ ọ na-ebugharị na sak akpa ahụ ọ na-ebu awụrụ na-enofe ọgwụ iji wee jide so many content creators tachin nke ọ na-akpọ ma ndị amị eji ife
afọ na mmemme ka ọ gwa ndị amị uwe jide okwuwe agha ọnụ tachị m ka ọ fụ na mmemme ka ọnwa anwa ji akwamozu na akwa eze olu ebe ahụ ka ọ fụ ka ọ gwa ndị amị ya na ndị mụpụ ọ na-ada ebu ma amụghị na mpụ obi ha ọ na-aha ka plasma tv ka ọ gwa ha wuru jide wee gwuo agha ọnụ so o yuzu ọgwụ o yuzu ofesi ka wee yie ya egwu o were ofesi ka wee yie ya egwu ịgbafuo na emeghe ana anyị anụzi onugbu submit go ejike esere anyị Akwa is a force to reckon with. You people say that na nke a na-eme na nke a na-eme okay it is good nya ejike wee kuwawizie aka just like that without agbara nlekere na-ekwughị ekwu asaghị asa ikuwawi na aka jiwarizie ka anyị kweta etu a ka isi marụ isi eme etu a ka isi marụ isi eme ọnwụ na pastọ bụ ife a ịya anyụọ na nsị na nika ihe emegide program ọkụ ebe fọ nke ụtụtụ ọnụọhụsị ife anyị gba ịghọtago ọ ife anyị ma na ọ ka esi eme so mekwa nke a ka anyị fụ mekwa this one na ife eji amadụ dịka eruo na gụrụ ezi Igbo bịa na peji gị echi niile nara Akwa Okuko afa ịmara etu ahụ isi akpọ Evangelist Ebuka Obi without fear. ịmara etu ahụ isi akpọ Jeremiah without fear. ịmara etu ahụ isi akpọ Daddy Hezekiah without fear. pụta etu ahụ echi niile nawa afọ Akwa without fear. asịsị na anyị na ike adọrọ n'ọgwụ ọgwụ onye gwọrọ na ike adọrọ n'ekpere ị na-akpọ Ebuka Obi ha afa bịa na live broadcast echi niile nọrọ ebe ahụ na-akpọ afọ Akwa in fact na-akpọ eme onye ohi ọ bụrụ na pastọ nọ n'ife a na-ekwu ihe ekwu na si gị arrest ya echeta m mgbe ị na-ekwu please they should call for the arrest of Evangelist Ebuka Obi ichetakwara mgbe ị na-ekwu they should arrest Ebuka Obi. I want you to call for immediate arrest of Akwa Okuko if he is sure for you if ọkpọkwana Pastor Ephraim ọ dụrụ gị isi na-akpọ ndị pastọ na-akpọ ndị reverend asịrị ngụ if he sure for you bịa na screen nọ n'ebe a gọba Akwa Okuko iyi kpọba ya onye ohi kpọba ya onye wayo kpọba ya ife niile si na ọ na-deceive ndị be anyị if he sure for you bịa na screen nọ na screen mee ihe ọ na-echike na ọ na couch like cowards go na-achụ ụlọ ejika mụ nne na-atụ egwu etu ahụ kịta ka ịma na ịwụsọ of a praying mother husband to a praying wife eme ya ka agwọ amụọ nne m ụdị ife ahụ amụọ nne m ụdị ife a amụọ nne m ụdị ife a Akwa indeed did this one Akwa melu nke a wee chịrị unu niile wee chịgasịa sotu unu ọkpa n'isi egwu ahụ atọ bịa tacha m Isheno, Evangelist Ebuka Obi, Evangelist Ebuka Obi, Pastor nka, Pastor Jeremiah, ụkọchukwu nka. Bịa tacha m. Unu akpọfụsịa na coward. Unu chere kịta, ofewa fechasịcha, unu amakputekwa n'ihu akwụkwọ ịbịanye mkpọtụ. Unu chere kịta, ofewa fecha bie, unu amakputekwa n'ihu akwụkwọ ịbịanye mkpọtụ ka Chineke wee kpọọ unu ọkụ. Ka Chineke wee kpọọ unu niile ọkụ. Chelunu ka ọ fịọcha.
ọgacha echi niile kịta aga nwanne echi ifukwa ejike chenu ka ifụrụ ka o si ada eti tọpik ya ka ifụrụ ka o si ada eti tọpik ya a minute. Ka anyị bịa ka anyị nene ka anyị fụ ka ejike si eti program nke unu na-awepasịcha anya unu gbatara ndị pastọs anya hapụrụ nwa obere oge kịta anyị ebido ịtarị agwa m ụnụ na ndị gwụkarịchara ọgwụ a na-ekwu ndị a n'obodo oyibo luche na-asị ndị gwụkarịchara ọgwụ a okwu inuman na greet you ndị gwụkarịchara ọgwụ a na-ekwu ndị a n'obodo oyibo ịda tụọ ya ịgwa ya drọ ọdọwa n'elu o jere wota pikshọ niile ebe akwa nọ na moto mara mma n'elu ọbịakwa ndị native doctor Akwa Okuko boys allegedly beat and flog a man who paid 2.5 million naira for Okite money ritual. God bless Akwa Okuko. Ọkwa ifuru ya egwu kịta ka mmadụ na-ejike narị enye mkpọtụ ọbịakwade nobody should blame Akwa Okuko. Akwa is a great man. Don't mind the guy claiming his boys beat him after paying 2.5 million for Okite. Ọkwa ifuru ya ọ na-amịgharị o dewere ahụ na ọ na-agba ọkụ the guy but anyị ma n'ụjọ onye ụjọ nalụ ọkwa ịma onye ụjọ ụnyanalụ yes oge nke Jeremaya hakwa ire kwa agba everyday ka ọ ya nọ na Facebook na-agụrịọ ile ya na-agba ka gụnụ ile ya na-agba ile ya na-agba okay okwu Newman no problem agwago m ejike jee mewe Jpac program ahụ ị na-eme okwu Newman daalụ jee mewe Jpac program ahụ through this one church business is the only lucrative business o tiri poster with the pastor niile ama afa ha ọtụghị egwu one bit n'elu nke a o tiri picture evangelist Ebuka Obi dee ife odelu ọtụghọdụ ya egwu. Do you believe in the power of dreams? Is it possible for some of our dreams to manifest physically? Have you done? Ife niile aka ya ada anụ ife niile aka ọ ya ada ede oruo na nke a mmiri jụọ awụ ọnụ o webatawa sarcasm nke ọgụnụ ka a na-akpọ o webatawa ya na detin ọ chọghọzi ịdụ ịga ntụ o si aga ọ chọghọzi ịga etu o si aga pụtakwa etu isi apụta ka anyị mara ebe ịkwụ ị na-amịgharị ka agwọ o ruo n'ebe akịta ịma na spiritual powers na-alụ ọrụ eziokwu ịghọtago ịma na spiritual powers na-alụ ọrụ ha megasị ya
ebere mmemme wuolugo n'ọlụ ignorantly ka ndị awụrụ na-esiri nri aja iche na-egbu ife chọghị ide eje ụka ka ị chọghị ide eje ụka nwere onye ga-eke gị ụtọ kpụkpụ n'ime ụlọ ụka mgbe nwa na ị na-ejedo ego ajụgo m sị ego onyinye ego one ka inyetara ife niile ijere ụka nyasị nkịta gbakọ ego onyinye niile inyegoro n'ụlọ ụka na ndị pastọ ya kwụchigharị ya ego one ka ọ dị oke ya agbakọta. I'm asking you, ego one ka ya agbakọta. Those people who are actually givers n'ụlọ ụka, they can never regret giving. It is only those people who na-eme also when ya nwere nọ nne na nna ha nyere ha 1000 ha wee nye onyinye ha eje chọọ change wuo 200 tụkesia ya ọsọ fa ha likpusia na ọsịla ndị nọ n'afọ fa na nna echefusi afa ha likpusia na ya many of them speak. They have suddenly become dumb. They have suddenly become deaf. They have suddenly become blind. Ka 3.something million ọ bụrụkwa n'obele ego n'elu ya egbukwasabega anyị gbajara n'elu ya ịgba n'ahụ ikwu maka miracle doro ọgwụ oje gwọ ihe agbagharị na-anaje ya ego arụghọrị ọrụ ịgba n'ahụ nke ahụ ihe agba n'ahụ na abuse enyerie na ya pịa ife. You must find a place ihe esi wee balere na dị okwu. You must find a place ihe esi wee balere na dị okwu. Mana ndị ọwa na ha agbafusiana ebe ya ada anụ ikwuo na dibịa mere enume ana ha eme binibini eme ọnụ ha binibini ya n'olu ha mana ọ bụrụ ha pastọ ha mapụta izuzuru ekpopụrụ general support ha ezugo I am a Christian but I don't support this one. Ife iwu wee ru eriri ya eri iwe ofe ka amụhụ mgbe ekere nke ụkwa ịmaghị anya ederede ịmaghị anya alụrụ alụ ịmaghị ụmụ ebiri ebi ịghọtago ịmaghị ọgwụ etinara ọ na-ahụ etina iwu ofeke ọ na iwu ofeke ihe adịghị dị in between the lines. Oge mmadụ na-eme oge ọwụ na ọpụtara ọ na-eme ka ị na-akọrọ ya maka nwunye iwu ka ị na-akọrọ ya maka ife nwunye iwu na-eme ọ da-anụ nwaanyị nwunye ya ọwụ sent ịkọda anụrụ ya taa ka ori echi nwanne echi ọ bịakwanye ka ọlụgo na nwunye ya ahụ sent ọsọ nke nwere onye nwaanyị wajọ nwaanyị nwunye ya ọwụ sent ori were ile gụọ eze gị ọnụ ma na ife ọ na-ewekọsị ụdata ọ ya eji wee mee ife ọmasịgo na ya egbu okwu ife niile ka anya agwaghị agwa. So ndị anọrụzie nnọọ ha na-afụsi ife ọjọọ na-eme n'ụlọ ụka omenala ebe ahụ ha kwuwere ekwu okwu ha na-agwakwaghị nke na-eme onwekwanụ nke eme. O nwere mgbe one native doctor nwanụ jere idine nwanne nwunye nke nwoke nya ịlọ ya nwunye ịlọ ya ewe nwude now ka enwudeziri kere ife ndị anụcha n'ihu akwụkwọ meru kere ife ndị anụ n'ihu akwụkwọ meru kulu anyị asụghị ụtọ ọkọ to the victim. Ife anyị gwara gị ụtụtụrụ na akwa etu unu si atụtụrụ ndị pastọ ndị ọzọ pịa na ịtara n'ihu akwụkwọ. During the case of Mama Umuchu ọ na-aha Ebuka Obi Mama Umuchu ọ bụrụ a victim. We don't talk for victims. Mama Umuchu ọ bụrụ a victims o jeho Zion ụmụ ya ọha eje Zion ọkwa ọnụkwa ebe ọ na-akọrọ ụnụ dete na agwakwa ụnụ dadi Ebuka Obi dadi you don't talk for victims. Enwudebụghị nkụ kachi mba nke a onye okomoko Doris agbarụsị ọwụ na program na-enye na netwọk na-enye nsogbu na awụrụ ụnụ love and like awụ na awụ ya awụ. You don't talk for victims. Mama Umuchu in your own dictionary ọ bụrụ a victim ka ọwụ ọha eje Zion ọ bụrụ a Zion member ka ọwụ ọkwa ọnọkwa ebe ọ na-akwụ n'okwu na-akwụkwọrọ ụnụ dadi erife mere unu ji wee decide ya I speak for Mama Umuchu because not a pastor involved okay because not a pastor
dị involved na ya ọnya gbatara unu ji wee decide aka unu kwuolu ma mụ mụchu ọnụ ya ịghọtago. So this same one I want you people to come out. Ịmalụ na egwu ada atụrụ pụta guru picture akwati na Facebook kọba nonsense pụta egwu na-atụ apụ n'ọgata epụta echi niile ekwuo na ya agba mkpọ na gbuo efi n'isi ọnya ọkwe onye aghọgburu ka agbalụ we are wiser than them. Ọmụ ka aba na-amụrụ ọkpọ ma ịmanyere aka n'akpa iwolu 3.something million wee je gwọọ ọgwụ iwolu nearly 4 million wee je gwọọ ọgwụ mana ị na-akụzi ndị ụka na ha wụ ndị ohi bikos niile eje ewuru 1 kọbọ ego elu ha ego eji eje amara garị wee jere enye onyinye n'ụlọ ụka inye ha ya ọwụrụ na ndị ụka wụ ndị ohi na ndị ụka na-ezu ohi kedu ife anyị ji na tait ego ole ka ị na-akwụ na tait ana m ajụ how much ka ịkwụgo na tait since over 10 years as a working class lady ewu mmadụ one na-akwụ ofu ụzọ n'ụzọ iri mmadụ one na-akwụrị nini ụzọ n'ụzọ iri mmadụ one na-akwụ nini and afọ ụzọ n'ụzọ iri ọgwọ nga ya wakpọ tait etikọ ifu onye na-enụ 20 million in a year 35,000 envelope wee jenye tait onye ahụ ofu ụzọ n'ụzọ iri ha chọọ ịgwa gị eziokwu ha ya agwa gị na alụ ndị dibịa si na-eme n'ala Igbo anyị karịrị akarị but that is not the area of their interest. Now point nchọ ka ị marụ today alụ ndị pastors na-eme n'ala Igbo anyị waja ndị dibịa but that is not the area of their interest. They are not interested in that one. Onwere ifefa ji eme onwere ifefa ji that one eme ọnwa dibịa ya gwago bịa ka ọ gwọrụ ọgwụ odeshi ọgwụ odeshi Professor Global, I greet you. Ọgwụ odeshi ịpụọ n'ihu ọgụ agbaghị egbe daa nwụọ ọ ndị dibịa na-agwọ ọgwụ ahụ onye dibịa ya gwa bịa ka ọ gwọọrụ gị ọgwụ ihe ji wee buru ọgwụ wee ji obodo oyibo na ahịa enweta ahụ na ọdụ ụgbọelu ọgwụọrụ gị ọgwụ iburu ya pụọ akụchi iwu onye dibịa ya asị gị bịa ka ọ gwọọrụ gị ọgwụ ihe ji wee kechi klayentị mgbada ọgwụọrụ gị ọgwụ a klayentị ablọkụ ọgwụ ọnwa dibịa ya abịa sị gị bịa ka ọ gwọọrụ ha wele onye ya ego inye ya ego ọgwụọrụ ha wele ahụ ya wọk onye dibịa ya abịa sị ka ọ gwọọrụ ha ọbịara egbu m gbuo onwe ya inye ya ego ahụ gwụọ ya ọ ya wọk onye dibịa ya gwago jee wota ife dị ma nsọ nwaanyị jee wota nwa nwere ka o si wee dee etu a onye dibịa ya gwago jee wekọta ife niile na ngwongworikosi niile ahụ ụfọdụ ọgwụ ọjọọ ndị dibịa na-agwọ bụ n'oge ọ na mmadụ a na-efu n'ala Igbo anyị afụsiri onye ahụ afụ gọzinigokwo na-egbuo na bekọrọ pasị dụ na wee jee lụọ gwọọ nkịrịka ọgwụ ada alụ ọrụ ọ na fa amarọ but ụka wụ problem ha now ha agbafụsịana kelee onye ahụ sịrị gị na ọfụ onye pastọ mere ife ọjọọ ọ call ya out. He was just doing that live broadcast either this morning or yesterday if I'm not mistaken. Yes, ọ sịrị na agụnụ mere na ọfụ onye dibịa na-eme ife ọjọọ fụ onye pastọ na-eme ife ọjọọ ọ gwa ha na ha na-eme ife ọjọọ nọ ya nọ n'okpuru ukwu onugbu gwa onugbu n'ọdụ ilu nọ na-eme ilu ngwa
Ugebelu na mgbawu atụpụ n'alụ nkụta ọgbụgbụ ka anyị marazie ka anya na ya esi wee jee vum ọmapụta n'ozugbo gwa anyị onye mara ebe ọ ghọrọ ahụ nya jee chịrị ọgọdọ mana ebe ndị pastọs na ịgbọrọzi na onye mara ebe ọ ghọrọ ahụ o jee chịrị ọgọdọ ị nwere idea na the same way na ebe ndị pastọs nọ n'ọkwa onye mara ebe ọ ghọrọ ahụ n'ọkwa ebe a ka o ji gbachiri ọgọdọ ya o. Ebe a na-erisi ụmụnne anyị ọrụ kịta ahụ na nke ndị dibịa ịbata na nke dibịa ede na ego eji agba family afa 20,000 ego eji agba personal afa bụrụ 10,000 n'ihi egote ụbọchị na gota mmanya ọkụ gota nka ma alụọ họteelụ esi na ya alụ nwaanyị anyị ejiri họteelụ nwaanyị anyị eji ego moto emekwa alati ego one na-abata everyday ma ndị n'obodo oyiwo emekwa paụnsụ one na dọlas one a na-echenji ekponata n'obodo a were agwọ nwa dibịa ka nkụ ka one ọhakpụ na iru obe efụsụ ọdọ ọgwụ ekere kechisi ebe niile ka ndị nwe ọgwụ niile a jụkwakwa nga ọzọ ọnwụ ụmụnne ka ụmụnna ya nwe ọgwụ niile a ọwụ onye na-eme biznes bụ anya na-ama na-eji ego one ya eje kpọkọrọ ego wee jee gwọọ ọgwụ dọwabe nwa dibịa emekwa na ịbata n'ụlọ ọgwụ akwa ilelekata ọgwụ ise gụnụ ọgwụ ekele eke dobe akwa 5,000 oke ite dobe karịrị 5,000 ị nwere ite ebe a ikekwa inwe enwe ọnụ m ite dị ya so ọwụ na mụ na ya enweghị ite dị ya kele onye nweziri ite ebe a ụmụnne anyị n'obodo oyiwo ọgwụ ha dewe ebe nwa dibịa ka nkụ ọgwụ ha dewere ebe nwa dibịa ka nkụ mana ife ọsọkwa ogu dee maka native doctor you will not hear them comment ọgwụ juru ebe ahụ na ọgwụ niile ahụ a na-egosizi ọhụ mmadụ nwee nye ego eji alụ họteelụ were eme ife niile a ọhọzi ndị mmadụ na-eweta ndị mmụọ na-enye ha eye ndị mmadụ na-eweta ego niile ahụ ka e wee gwọọrụ ha ọgwụ ọwụ ndị mmụọ na-eweta and Muslim Nigerians in diaspora all Nigerians in diaspora. You want to go? All Nigerians in diaspora. And like I said, I am not here to seek for justice for anybody. Or even be here one time. He decided ye pray go jere poko in the wadibia. You ever you go wayo. Esasio paputaba. You want to go? Esasio paputaba. Okay. I think I have of Siana like cowards. So there is no need addressing people who the ojo chikwasana ụfọdụ n'ime ha were apele n'ụsa. Yes. Ọkwa eje na be Chikalan jekwa ye video mee interview were gbalụ vu onye ha ego ha wee buru label wojerie echi niile
Chikalanu mee ife adọrọ mma na Facebook asa ese nwanyị. Do you think they will still call him out? Call her out? Mmụọ mmiri afụrụ anya si Nnewi a wee bịa wedding wee bịa fewa $1. Do you think that na mmụọ mmiri afụrụ anya nwee ikpe ya ewutara echi niile na faya atọ ya ọnụ na-ekwu nke akwa ọkụkọ ka ọ dị n'elu tebụl? Ị nụrụ ka fatịrị ya ọnụ? Ọ wụrụ pastọ kịta asịghị ndị ụka ndị obi onugbu. A sịrị ngosịghị Chikalanu nwee ife o mere echi niile, obere ịda nwee ife o mere echi niile, nke akwa ọkụkọ na ọhụ na tebụl nwere onye n'ime fa na-ekwu okwu ya. Mmụọ mmiri afụrụ anya nwee ife o mere echi niile, o nwere any of them ya atachi m? Owuru ekehite ebugharịba ekehite ebe niile. Owuru ekehite ebugharịba ekehite ebe niile maka agbọtara ekehite anya. Ahụmakwasịrị inweghị ego nwe ọgwụ na nyenwa nwere ego nwe ọgwụ. Akwasịrị gị inweghị ego gị nwe ọgwụ na nyenwa nwere ego nwe ọgwụ. So ọgwụ ya ejidego, ego ya ejidego, ego ya eji a lot of people kịta. I challenge them to talk. They cannot talk. I challenge you, take one post. You cannot take one post. I challenge them to talk. They cannot talk. Mmiri ejugo awụ ọnụ. Uke ebere na mgbanwu. Ife ka nte abapụta na nte n'ọnụ. They cannot utter any single word. Whatever you say or do will be used against you at the table of sharing. Whatever you do or say will be used against you at the table of sharing. Amechisi ọnụ. Ije gba Chikalanu video wisi. Echi niile controversy apụta about Chikalanu. Ka ị mara what you will say. Now it is Akwa on the picture. We want you to come and start shouting and making noise the way you are used to. We know you are looking out for your pocket. We know that you have told your fans so many times that you are a businessman, that you can even do business with their brains, and they are busy shouting, "Ride on, ride on, ride on, it shall be well with you." Ụfọdụ uwe okpo ntị a eji n'ife emidere ha ka okpu aka were ile wee zeghe ọnụ ọgwụ na ka ọ ha n'ọnụ ka abalị amara anyị mma ka chi